akpata edobeghị iko imeela okoro na agbọghọ obi ọjọọ n'ụlọ ụka ebe a kpọtara ha gị iwere iwe kwana ha kwapụ n'ụlọ ụka ebe a gwara ha ka ha ghara ịkwa gị iko ị na-eme ka ị hụrụ n'anya ma omume gị bụ njọ jọgburu onwe ya iko ịbụ onye aghụghọ ị na-eme ka ị dị ụtọ n'ebe ihe ilu si na-agapụta karịrị ụtọ gị ị na-amị ọbara ị na-awụfu ọbara ị na-ekesasị ọbara ọjọọ nye ndị nwere nke ọma mee ka ọbara ọma ha ghọọ nke ọjọọ iko imeela ka ọtụtụ ụmụ agbọghọ ghọchaa ọtọ n'aka nne mee ka ọtụtụ ụmụ okorobịa bụrụ osisi anaghị amị mkpụrụ iko echeta gị n'etiti di na nwunye agha ada ị bụghị ezigbo ihe ị na-akpa ike na nzuzo aghụghọ bụ aka ọnụ gị nwa aghụghọ gị mere ka ịjụ akwa gị na mbara ama i were ebe ihe na-adịghị mere oche ọnọdụ na akwa ndina imeela ụmụaka akwụkwọ ekwe mmụta mee ụmụ agbọghọ afọ ukwu n'ụlọ akwụkwọ iko ị werela nwa nye onye achọghị ya mee ka onye chọrọ nwa gbara aka iko ị na-eri ego ị na-azụ ahịa aghụghọ ebe ị na-enye ihe na onweghị ihe ọ bụ ịnata ihe bụ ihe iko imeela ka onye isi ụka nọrọ n'anya mmiri akwa mgbe niile ebe ọ na-arịọ mgbaghara mee ka ụfọdụ kwugheriwe ọnụ ebe ha chọrọ ikpuchi gị iko anaghị atụkwasị gị obi ị na-ekowe mmadụ obi n'elu imeela ka ụmụaka kwara gị rapụ ikpere Chineke na-ekpere ọgwụgwọ ọnwa ka ha mara ma isepụtala ha ụkwụ n'ama iko ihe i mere enweghị ngụcha ị nwere anya ukwu ị ruru unyi ị na-eme ka mmadụ keta mbibi n'ụwa nke a n'ụwa agaghị ịbịa ya mere nwanne anyị Pọl jiri dụọ anyị ndụmọdụ n'akwụkwọ ndị Efesọs isi 5 amaokwu nke 3 na ịkwa iko na-adịghị ọcha niile ma ọ bụ anya ukwu ka a ghara ịkpọ ọbụna aha ya n'etiti unu dịka o kwesịrị ndị nsọ ka Chineke anyị were okwu a kpọghachi akọ na uche gị n'ọnọdụ ọjọọ nke a ma ọ bụrụ na o mekọtara gị amen. More music at afrowap.com.